mgbasa ozi nke bụ eziokwu, akụkọ ụwa, egwu na ahụ. Owelle FM 99.5. Akụọla elekere 12 nke ehihie. Akụkọ si mba ofesi nke ihe taa na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Owelle 99.5 FM Enugu. Taa bụ ụbọchị Mọnde ahịa oru. Mkpụrụ abalị 19 nke ọnwa ise n'afọ 2025. Na mbụ ọkpụrụkpụ isiokwu ndị a ka anyị ji mere isi akụkọ. Ogbunigwe otu onye ogbuagha ọbara tọrọ na Mogadishu bụ isi obodo mba Somalia ataala opekata mpe isi mmadụ 10. Mba Siria ekwuola ụbọchị ikpeazụ ha nyedebere otu ahụ na-ama gọọmenti aka n'iru na mba ahụ ka ha bịa sonyere na ndị agha mba ahụ maọbụ ekpochapụ ha kpamkpam. Otu ọrụ nchekwa na mba United States akpọrọ Federal Bureau of Investigation FBI achọpụtala onye ahụ tụrụ ogbunigwe n'ogige ahụike nke dị na obodo California nke mba ahụ. Akụkọ ndị a na ndị ọzọ hiri odo ka anyị ji bịa na nke ehihie taa. Cheta na akụkọ ndị a si mba ofesi na-aga n'iru n'ọnya nwaoludo anyị bụ www.owellefm.org. Tozie ntị n'ala ka anyị buzuoro gị akụkọ ndị a na ndị ọzọ hiri odo. Ọkọ akụkọ bụ m Chika, Nwazu. N'akụkọ mbụ sitere na mba Somalia, opekata mpe mmadụ 10 nwụnyụrụ anya pii ụnyabụ ụka n'oge otu onye ogbu mmadụ tụchara ogbunigwe na otu ogige ebe a na-azụ ndị agha akpọrọ Damayo Military Base nke dị na Mogadishu bụ isi ọchịchị mba Somalia. Ya bụ nkụsu abụrụla nke otu isi ekwu ọnwa kpọrọ Al-Shabab kwuru na ọ bụ ha mere ya. Anya hụrụ ka ihe siri mee kwuru na ndị ntorobịa ka kwụ n'ahịrị na-eche ka edebanye aha ha n'oge onye ahụ kwụsịrị na ọgbatumtum ma gbara ọsọ gbaba n'ogige ahụ ma tụpụrụ ha ogbunigwe. Ozugbo ahụ ka o buru ụzọ gbuo onwe ya tupu mmadụ 10 ndị ọzọ adaa n'ala, ebe emekwara ka amata n'ọnụọgụgụ ndị nwụrụ na ya bụ nkụsu ga-emecha were gbagote. Ị ga-echeta na otu Al-Shabab nke ọ bụ ha na otu Al-Qaeda na-arụkọ ọrụ ọnụ anọrọla kemgbe afọ 2007 na-ebuso gọọmenti ya na ndị agha mba Somalia agha iji napụ ha ike ọchịchị na mba ahụ. N'akụkọ sitere na mba Libya, Prime Minister mba Libya bụ Abdulhamid Al-Debaba anọrọla n'ụbọchị Satọde were kwuo si na ikpochapụ ihe ọbụla yiri ndị otu isi ekwu ọnwụ ọlụọla akpọrọ milishia bụ amụma ha ka ji n'aka n'iru ka ọ dị ugbu a, n'agbanyeghị na ha ka tinyere mma ha n'ọbọ. O mere ka amata na ọchịchị ya agaghị ezochi onye ọbụla tinyere aka na mpụ na arụ, dịka ebumnuche ya bụ iguzobe mba Libya ọhụrụ ebe mpụ na iri ngarị tinyere ndị agha milishia grup agaghị achị eze ọzọ. Nwaamadi ahụ bụ Abdulhamid
al-Debaba bụ ya bụ onye ndị ọcha na-ahụta dịka onye isi ala mba Libya na isi obodo ha bụ Tripoli. Otu mba ụwa bụ United Nations mere ka amata na ngwa ngwa Abdulhamid nyechara iwu si ka ekpochapụ ndị ahụ ka ọgbaghara bụ ọpụrụ iche bịara taso n'obodo Tripoli nke mechara were taa isi ndị nkịtị mmadụ 8. Mana oge ahụ ka a nọkwara gbuo otu onye ọkwa ya gbagotere na otu milishia bụ Chief Abdul Ghani Kikli, onye a na-etu Ghaniwam. N'akụkọ sitere na mba Siria, minista na-ahụ maka nchekwa na mba Siria bụ Muhaf Abu Kwasra akpọọla oku ka otu dịgasị iche iche na mba ahụ bụ ndị nwere ngwa ọgụ ka ha bịa sonyere ndị agha mba ahụ naanị ime abalị 10 na-abịa abịa ka ọ dị ugbu a maọbụ ụra aka chebiri ha. Nwaamadi ahụ kwuru na nke a bụ iji mee ka mba ahụ bụrụ akwa akwụrụ dịka ọ ka na-eme naanị ọnwa 6 a kwaturu ọchịchị nke Bashar al-Assad chịbụrụ mba ahụ. Ozi mere ka amata na ụfọdụ ndị nwegasịrị egbe na ngwa ọgụ ndị ọzọ na mba ahụ emeela ka o siere onye isi ala nchere oge ha ike n'obodo ahụ bụ President Ahmed al-Sharai, dịka e kwuru na ụfọdụ ndị na-akwado ya ebe ndị ọzọ na-ama ya aka n'ihu. Ozi sitere na Damascus bụ isi obodo mba Siria bịa n'abalị ụbọchị Satọde na-ekwu na ọ bụ naanị mkpụrụ abalị 10 ka enyedobere otu ahụ maọbụ onye ọbụla nwere ngwa ọgụ na mba Siria ịbịa sonyere ndị agha ha maọbụ gọọmenti ejiri oke nkwasị igbodo bịakwute ndị dị otu ahụ. N'akụkọ sitere n'obodo Vatican nke dị na mba Italy, onye isi ala mba Ukraine bụ President Volodymyr Zelensky ezutela Pope Leo nke 14 ihu na ihu ma kwee onwe ha n'aka n'ogige St. Peter's Square dị na Vatican ụnyahụ ụka n'oge aja misa nke jiri chịkọba mmemme ịdị n'iyi ọrụ nke Pope. N'ozi o zipụrụ na ọwaozi Telegram ka President Zelensky nọrọ kelee Pope maka ịbụ onye nọ kemgbe na-akpọ oku ka udo tọrọ atọ lọghachi azụ na mba Ukraine. N'okwu ọ gwara ụwa niile site na ogige St. Peter's Square n'oge aja misa ka Pope Leo 14 rụtụrụ aka na agha ahụ na-ada na mba Ukraine were kwuo si na ọ dịghị mma imegbu mmadụ ibe ya maka na ịkarịrị ya maọbụ na onye ahụ dara ogbenye. Akụkọ anyị agaala na mba United States. Ndị ọchịchị n'obodo California nke dị na mba United States achọpụtala onye ahụ ọ bụ ya tụrụ ogbunigwe n'ogige ahụike akpọrọ Fertility Clinic nke dị na Palm Springs, California, ma nye aha ya dịka Guy Edward Backus gbara afọ 25. Otu onye ọrụ nche nke otu Federal Bureau of Investigation FBI mere ka amata na ha na-atụ anya na ọ bụ sọsọ nwa amadi ahụ nwụrụ na ya bụ ihe ọdachi. Ha mere ka amata na nwa amadi ahụ nọrọ ụnyahụ ụka dọwa ogbunigwe ahụ n'ebe didobere ogige ahụike nso ma chọọ ịgbasara ọhaneze nkwụsị ahụ n'ikuku n'ụdị ahụ nwa bekee kpọrọ live stream, mana ọ maghị na ndị ọrụ nche ka na-edo ya edo ịmata ihe ọ chọrọ ime. Ya bụ ihe mechara gbawa mana onweghị onye merụrụ ahụ na ya dịka ozi siri wee kọwaa. Ndị ọrụ nche FBI agaala mee nyocha n'ogige ebe nwa amadi ahụ bi na nọmba 29 Palm, mana ndị agbata obi ya arịala mbọmbọ ọsọ were hapụrụ ya ogige ahụ maka ndụ ha. Ebe ndị uwe ojii n'aka nke ha na California mechara pụta ihe bịa gwa ọhaneze na onweghị ihe ụjọ ọbụla dị ọzọ n'ogige ebe ogbunigwe ahụ gbawara maọbụ n'akụkụ ụlọ nke Guy Edward
Bactus dị na 29 pound. O webụrụ ya na ọkụrụ ọnụ bụ akụkọ ndị a si na mba ofesi were ruo gị ntị n'Owelle 99.5 FM Enugu. Mana tupu anyị awụsọwara gị enwe ntị ọzọ na ọkpụrụkpụ isiokwu ndị ahụ anyị jiri bịa na mbụ ka anyị mere ka ịmata na ogbunigwe otu onye ogbuaṅụ ọbara tụrụ na Mogadishu bụ isi obodo mba Somalia ataala opekata mpe isi mmadụ 10. Na mba Siria ka anyị kọrọ gị na-ekwuola ụbọchị ikpeazụ ha nyedobere udu ndị agha na-ama gọọmenti aka n'ihu na mba ahụ ka ha bịa sonyere na ndị agha nke mba Siria ma ọ bụ ekpochapụ ha kpamkpam n'okpuru anyanwụ. N'ikpeazụ ka anyị kọkwara gị n'otu ọrụ nche na mba United States akpọrọ Federal Bureau of Investigation FBI achọpụtala onye ahụ ọ bụ ya tụrụ ogbunigwe n'ogige ahụike dị na obodo California nke mba US. N'aha Nnabifenwekwu ya na ndị otu ya dere ma hazie akụkọ ndị a si mba ofesi were ruo gị ntị ka m Chika Nwazu onye tụgharịrị maka ọrụ gị ya n'asụsụ Igbo ji ekenesi gị maka isonyere anyị ka ehihie taa mara anyị ma Igbo ndị ọma. Thanks for listening. Maka ịkwalite asụsụ na omenala Igbo ka asụsụ na omenala Igbo wee guzo nke ọma wee chakenye dịka ugo, soro anyị na 99.5 Owelle FM aka na-agbake eleke ntị ọba iji wee nye aka hụ na asụsụ Igbo gara n'iru hapụ ịnyụ